Igbo Igbo ekele m ndị Igbo ibe m ụbọchị ma arụ mma. Ndị Igbo ibe m unu lee anya, cameraman nọkedota. Unu lee anya, unu ga-ahụ ihe ekwugo okwu ya. Ọnwụ na unu bịara ebe a 2 weeks ago, unu ga-ahụ na ebe a wee kpọọ ọhịa. Nna m fes dota. Unu ga-ahụ na ebe a wee jigbo ọhịa. Fọ ndị na-ajụ kedu ihe Ebuka Obi ga-ewetara Imo steeti. Ọnwụ na ịbịa 2 weeks ago here, ebe a wee ime ọhịa. Egbuo gị here, debe gị here, nwa onye ga-achọta gị. But the development Zion wetara na enwela ka everywhere shede. Ile anya ị ga-ahụ na etibelebo solar. Lekwe solar eji ahụ ụzọ. Ka n'abalị na ị ga-anọli side a na-ahụ ihe emeghe fa. Ị ga-anọ here na-ahụ ihe emeghe inside. Why am I making this video for so many of you can enwe doubt mgbe Ebuka ọbịara Imo State ọ ọbịa ịhụla. Nna m ile anya cameraman Tom. Ile anya ị ga-ahụ trailers ka na-ebutecha caterpillar. Gị lekwana anya n'aka nri m, gị hụkwa ndị bụ ịzụ ala. Ịhụrụ ka everywhere shiju. Ọrụ development ahụ a na-ekwu okwu ya. So adị m ọchị iji ọhara kelee ndị niile tinye aka na-asha iyi vidio Onyinwe Imo na-eme. Ndị niile development a dị mma n'ahụ. Asị m ọ ga-adịrị unu na mma. Because first one akụrụ ụlọ anyị bidoro ereme. Anyị erechala ya ọgwụla na-abazi first 2. So ọkwa na ịchọ ịgbata ala this place. Ọ nwaanyị awa onye ahụ ị na-akpọ na phone Madam Stella. Mma etinyekwa nọmba ya ga-ekpọ Madam Stella ka ị nwee ike nweta ala ị ga-adị save na-awụ ha ka gị na ndị obodo ga-adụ aka n'ọnụ. So nwaanyị anyị ji eme vidio awa ịgwa unu na development abịala n'ọkpa ala ndị a dị loki. Ile anya ị ga-ahụ caterpillar karịrị akarị everywhere. Caterpillar ihe a ka a na-arụ ọrụ ehihie abalị everywhere juru eju. So ọ nọkwala na-eme Ebuka ọ ga-abịa ọ Ebuka ga-abịa. So first one akụrụ ụlọ agwụla. Anyị na-abazi phase 2. So ị nọga ala nọ side arụ 10 million ma agba ị ga-ama ihe a na-ekwu because ka chi na-abụ ka ala na-adị ego. A nwere ike ịgwụ ala here 3 million before 2 hours ha ere ya 4-5 million. So taa ka o si dị here. So ọ bụrụ na ị nweta vidio tinye aka share bi ya kelebe na Ebuka Obi na Ebuka Obi mere community a dị too much. Ebuka Obi mere Imo steeti na dị too much. Ọ bụrụ na ịchọ ikwe gị ikwe, ọ bụrụ na ị ga-achọ gị hapụ this place we more here before. But ile anya ị ga-ahụ na development abatala here. Lekwa ndị ọrụ na ohia na-arụ ndị Igbo ọrụ ga ihe niile. Kedu ihe o mere ndị Igbo? Ndị Igbo ndị vu caterpillar na-arụ ọrụ. Ndị Igbo ndị everyday at least had last share of their day pay here. So eji mohara na-ekele unu niile na-ekelekwa Evangelist Chukwu Ebuka Obi chetara Imo State si na ọ ga-adịrị ya na mma. Because naanị ikili agụ n'ọhịa na onwe ya nyega anyị joy. Because before unu inwo n'ime ọhịa nwe onye ga-achọta gị. Anyị si na ọ ga-adịrị prophet na mma. Ụbọchị makwara unu ma gwa m location Isha watch Onyinwe Imo. God bless you all. So ọ bụrụ na ị chọọ ala ị nwere right ịkpọ Madam Stella ị ga-ahụkwa nọmba ya ka ị nwee ike azụta ala ga-adịrị gị save ka ọ ghara iwe echi gị bebe anya m ụbọchị mara unu mma kamera.